Ndị be anyị sịrị na ụmụnna bụ agha. Ndị Igbo ekele m unu, ekelesie m n'ike. Aha m bụ Amarachi Atama, onye nke unu na-akpọ nwa dị ọra mma. Unu mana a na-ajụ si ejigbo eme gịnị? O nwere ọgbakọ anyị na-eme. Ngwa ka m gosi gị ihe ejigbo eme. Onye na onye jelubo ihe ọma dị ya n'obi. Mmelele mme nye ya nwa ji n'ibe nye ya nwede n'ibe akwa ọkụkọ mpịa ọmalike ncha mmiri n'onu ofu nwata bụ oke isi pụrụ n'ọdụ nwata ji amụ enu ọlịkata ọligolutuo ya mmelele mme. Igbo nwe m mma no. Onye unu na-anụ olu ya bụ Chisom Umojiakọ, nei obi na-eme. Onye nke unu mara dịka ugo chara acha. Ebi m na Texas, USA. Agụrụ m Linguistics and Igbo Language na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu ka Igbo arịa mụ, nke a maburu dịka mahadum Anambra steeti. Ezie, ihe gbasara asụsụ na omenala Igbo na-atọ m obi ụtọ nke ukwuu. Kpatara njichikọba ebe m na-akwalite ya bụ asụsụ ma na-ezipụtakwa njirimara ndị be anyị na Facebook nakwa na YouTube nke m kpọrọ ugo chara acha. Eso m na ndị na-ekwusi ike na asụsụ anyị ga-atọ atọ, na asụsụ Igbo agaghị anwụchu, Igbo ga-adị ma dịsie ike. Ya gazie. Aha m bụ Oriakụ Joy Chikezie. Amụrụ m ma lụọkwa m na Abia steeti. Agara m akwụkwọ na Federal College of Education nke dị n'Ogun, ma gaakwa mahadum na University of Port Harcourt. Akụziri m ụmụaka Igbo n'ụlọ akwụkwọ a na-akpọ Harley College nke dị na Okporo Road, Artillery Junction, Port Harcourt. Mụ na ezinụlọ m bizikwanụ na Atlanta, Georgia, ebe m na-akụzikwara ụmụaka na ụmụ ntorobịa asụsụ na omenala Igbo, maka na asị m na Igbo agaghị anwụ. Ejikwa m Igbo na-akọ akụkọ ụwa n'ihu akwụkwọ Facebook. Ọzọkwa, ejikwa m ya na-agbasa ozi ahụike ebe m sonyere ụmụ nwanyị a na-akpọ otu Igbo Amaka na-ekwu maka mkpụrụ osisi na akwụkwọ nri dị iche a na-akpọ Juice Plus. Ekwenyesiri m ike na Igbo ga-adịrịrị, Igbo agaghị anwụ. Ndewono. Ọsọ dị ebere tupu ata adamdem eluigwe mmaha mụọ. Ejigbo eme gịnị? Ejigbo ama mbem egwu ma ha jekpọrọ isi dike ka ọrụ bọrọ ya. Umigbo bilie nuo ka Igbo na-echeghị ka ọrụ bọrọ ya, ka Igbo ghara ịnwụ, Igbo gadị adambem gadị Amarachi Atama gadị. Ndewonu ndị Igbo. Afa m bụ Tochukwu Ọfọdịle. Ana m ahụ maka ahụike. Ana m etinyekwa ọnụ n'ife gbasara ọdịmma obodo. Anyị na-achịkwaba ebe a na-ahụ maka ịkụziri ndị mmadụ ihe kachasị adịmma ahụike onye ọbụla site n'asụsụ Igbo. Ọ ga-adị mma, anyị na-agba mbọ ka anyị fụ na enwere etu esi akọwara ndị be anyị ihe gbasara akụkụ ahụike n'asụsụ anyị, ọkachasị ndị nọ n'ime obodo. Ndewonu. Ndị be anyị ugo chara acha nwere ọkwa n'ochuchuo. Ịmana nwata akpa karịa ibie na nkọ dịka ọkpara n'aja ọfịa. Asị m na a na-esi na nchịnye ụkwa ama onye aja nni, mana agụba aka esi iri aba na ọbụla akwa nni. Eji m Igbo eme gịnị? Na eji m Igbo ama mbe ma atụ ukwe. Asị m na ọ ga-adịla Igbo na mma, na Igbo ama nwụkwa na anwụ ma chaa chaa. Amarachi Atama asị m na ọ ga-adịle gị mma, nwaanyị amanarịsịa, nwaanyị aka ibie. Asị m na ọ ga-adịle gị mma, ada ọkụ ụzọ ibilibe ọ ga-ada n'ebe chao. Ndị be anyị ekene m unu. Aha m bụ Nwaada Owochinwe, onye Enugu steeti, Ada Nkanụ. Eso m n'otu onye ọja nke na-enye aka n'ịkwalite asụsụ Igbo. Ndị be anyị daalụnụ, mma n'ụwa. Igbo ndị ọma ọdụ m na-ekene enu. Afọ m bụ Ngozi Mmadụ. Abụ m onye nta akụkọ gị Igbo Maka TV. Ihe ndị Igbo eme erika, mana nke bụ na eji m Igbo akọpụta akụkọ ifo ya na egwu ọnwa, akụkọ ndị Igbo ka ụmụ anyị wee malụ na akụkọ niile ha na nnọọ nkwenụ nke mere na be anyị.
daalụkwanụ. ọkwa ụnụ ahụgo ya, ị ka na-ajụ kedu ihe eji Igbo eme. Ngwa, ọ bụrụ na ị chọrọ igosipụta maọbụ mụta ihe ị nwere ike iji Igbo ịgụrụ eme, sonye anyị na ya bụ ọgbakọ. Ekele m unu.